Biko inabata na this live video biko kabaru share this video kabakwa na arụ wee na comment kwa because na ihe abịa n'ụtụtụ a I discuss ka anyị nwee gịnị open mind ya na open mind discussion biko unu ewe na I just ka bata this live I bata gịnị impromptu mana regardless ihe ọbụla anyị na-eme ihe bụ gịnị an open mind discussion biko kabakwa na arụ n'ọbụna o si na dị kaba arụ biko share like this video ka anyị wee nwekwa n'ike wee na-ame gịnị wee na-amekwa na-aga viral. So topic aji today na anyị ask ka anyị jụọ ọ bụrụzi ihe ọfụ na nwoke dị mee video nya wee tụpụrụ Mathias asomokwu dị aṅa o nwere okwu a na-eme gịnị a na-ata eze wee na-ekwu mana nwoke dị kwuo onye bụ okwu yesterday wee nwee gịnị wee kwuo ya gbowam ka o si wee dị without ịtụ onye ọbụla egwu without ime gịnị o nwe ihe bụ without apology. Let me just use the word without apology on an unapologetic statement to Mathias Ezeaku. For ndị na-enebe that video biko unu ewe nwunye m obele oge ka m wee nwee ike gosi unu the video ihe mee yesterday because ya bụ ihe mụnwakwu mgbe m fụrụ that video the thing mee gịnị the thing lili m ọnụ okwu m wee sị ka m mee gịnị ka m weta the video na unu gee ntị ka unu ya anọ ọ nwe ihe okwu na the video mana ka m play ya kwa unu nọ. And ndị ọcha ejighị gị aka idozi bọọlụ onweghị ndị ọcha ejighị gị ime netin onweghị ihe ndị ọcha mere gị. Number one, ị ka na-edere with ndị ọcha na-evukọ dị ya sị ka hand articles were na-eme ka ego na mbuga obozi ka ọ na mbuga mkpọ ebe ahụ na-anọ. Ka anyị pọsụ a nke a ọ bụ ụzọ sị gịnị na ọ nwere ihe ndị ọcha mere Mathias because na a very reasonable person onye ọbụla bụ a very good reasonable person bụ na reason of ọ ya anụ mgbe Mathias sị na ndị ọbụla n'obodo Igbo bụ gịnị born through way o nwere ihe ọ na-akpọ gịnị ndị a na-akpọ born through way ọhịa ihe ọbụla onye ọbụla n'obodo Igbo n'ọhịa a na-akpọ ha born through way na everyday kwa ọkpọrọ ndị ọcha nọ na ndị ọcha mere nke eme nke ọzọ mana na ochefuere na ihe ọ na-eme ihe ọ na-eyuzu ihe ọ na-ele bụkwa na gịnị na ndị ọcha lụrụ ya all these things bụ na gịnị bụ the key points nchọ ka anyị notu out regarding ihe nwoke dịkwu because na asị gị na asụkata eze anya kpụrụ nkata n'iru wee gụ ya okwu. So biko gekwanụ ntị ka anyị forge ya ahead n'ụbọchị nkịta. Ndị ọcha ka dị useful for you today. Moto na-anya ndị ọcha ha lụrụ ya and they ka na-anya moto ha up to today. Ma hama most of ihe niile ị na-use today ndị ọcha lụrụ ya. Now the first missionaries bịara na ọ bịara n'Enugu na Nkanu bụ ụnọ benwugwo mma na a na-akpọ Atama. Ọ sị gịnị na the first missionaries bata Nigeria bata na anụ Igbo anyị bụ n'Enugu steeti ka ha landị. I don't know how correct this statement dị mana biko that is one ji esi na gịnị ka anyị nwee gịnị ya na an open mind discussion n'ụbọchị nke tata biko ị na-ajọ ịkaba ahụ na-eshare this video biko ị na-eshare ya ị na-drop your comment na comment section because na ihe anyị nọ today bụ gịnị an open mind discussion. So ọ sị na gịnị na nwoke nọ Enugu steeti ka batalụ ndị ọcha batara na nke bụ nwoke a na-akpọ Atama. I don't know how correct this statement is. Like I said, I have not verified and I have not really dig deep in this thing. Man, as long as no pụta kwuo ya nke bụ eziokwu bụ na ndị ọcha bata na anị Igbo anyị ndị ọcha adịrọ 1 million bata ihe ndị ọcha dị gịnị few of them bata and few of them cannot conquer the whole Igbo land. When we talk about slavery mmadụ ịbụ gịnị ịba n'oru mmadụ ịbụ slave to ndị ọcha mana o chefuda na most of ndị ọba anyị niile n'obodo Igbo bụ gịnị they are working in a white man's country to bring development na anị Igbo anyị mana ọ nachiyazi azụ na-akpalizi ndị ahụ kwesịrị gịnị na-ewetakwa ihe ahụ ọ na-eme mana don't worry forge on ahead na this video ka unu nụkwa ihe m na-ekwu. Tamanụrụ nwaanyị 100 and something gbanwarụ ọrụ Atama ahụ very ancient unu alụrụ na ihe a mgbe ahụ unu adụbeghị n'ala Igbo. So
blame Atama, Mr. Atama. Nwoke ahụ nabatara ndị missionaries. Ọ ya nwa mere enjoy, ya nwa mere everything, ya nwa zuzuru ezuzu, ya nwa mere oguncha. Atama, onye Enugu steeti. Ọ ya nwa dị useless. Ọ nụrụ nwaanyị more than 100. That's not useless. Man do stupid, ọ ya nwa mere every damn thing. So ọtọ ka ọ na-ala. Ọ maghị otu esi alụ nwunye, ọ maghị otu esi alụ. Now, despite the fact that I'm an onwe ka okwu nwoke eri si aga, let us be sincere to ourselves. I'm an onwe ka okwu nwoke eri si aga. Man, in terms of mmadụ ekwu ebe eziokwu dị, this video is one of the best video nwoke eri mego today. Mego so far in terms of ka ekwube eziokwu, because now by the time you get this video gbago, enwecha some notable facts you need to note between this guy and Mathias, because a very good person ọbụla na-akwali Igbo n'eziokwu. Mathias gba flight, see ọbụna na-echefugo, can let me remind you people, Mathias gba flight from east ebe ọ nọ to Abuja in order to support Very Dark Man, maka na Very Dark Man na-anọ church ọgụ. Fact number one. But Mathias agbanube flight jele ebe Maazị Nnamdi Kanu na-eme court case ever since Maazị Nnamdi Kanu bido mewe court case. Mathias has never ever gone there before. All these things when again noted fact this young man may again note in this video. Osikwe again and again me onwe comment section na afọ from Ibe onye emechi. Also, and second again, the way they are selling land in Igbo Land is not good. Also, you hear this young man uko. Also, thou shalt not destroy the ancient landmark. Thou shalt not destroy the ancient landmark. Onya say no afia begin Obi Ifeoma. Obi Ifeoma say na the man is confused. The man on kene or Ezeaku Kobo Oliver on kene again confused. I really want to know. Because here begin an open mind discussion. So give a quantity because now as in again faith comes by hearing. Ezeoku bukwan again by hearing. Nege kwananti. Spoke. Anything. I am with the man on the Garabava. I don't want to marry. If they want a number state, you want a banner or Zobul. Because Zobul want a great history of Apple. So if I put a 70 or 80% of Zobul. Gara school go because handle their ancient history. Gazianyala ndoza can convert other region to missionaries. Now, only hope na this video, this part na ncho can draw your attention to us na again na ndị ajelu school when yezalo ndị ọcha aka when na convert ndị buy to gini the missionaries aka we na convert ndị buy ya bụ gịnị keynote noted abụrụ maka gịnị na ndị ọcha bata Nigeria meet ya anyị na ya emewego gịnị aya practice wego ihe na-akpọ gịnị slavery. Ndị buy elewego slave. The Duke could say, yes, I believe Chief is 100% right. Here can open mind discussion. Because now a lot of people now battle now we can only argue a lot of people now about this man because now because now Mathias has successfully gathered a group of people Mathias he has successfully gathered these people because in his last video, when for this video, I have to go back to post Mathias. I don't visit his wall, so I have to go back there. Wait for now. When the video of one young man Nabani as early as late hour of 1 a.m. the man neighbor blog. There's no connection in that man, but only have we dehumanize Madi to be nearly aka. Here dehumanize somebody big goosey on your again or known as human being you are literally the person giving him life. That is the point. That video is not enough. Man, you check in the comment section. You don't know that video ended up again. Onye na allow hope for that video, but Lord Zeus.
Lord Zeus na nwere ihe ọ gbasara na that video, mana onye na-anala ahụ ofu ya na that video bụ gịnị? Lord Zeus. Ọ bụrụ maka gịnị na no matter ihe ọ bụla imeli, these people will always find somebody to shift their blame to. Onye na-anala ahụ ofu that video o mere bụ Lord Zeus. A set of confused generation na Igbo. One video one guy email na page Ezeaku. O si na ọ bụ na Anambra State Government ya akaba arụ nwoke a na wabe nna ya wee medo mmewe ihe anụ nwa ọ na-eme na ọ bụrụ pụta ọ nọ na Anambra State na-emebisi Anambra State na charity begins at home na malụ ihe ị na-eme n'ụlọ be nna gị bidogodo mewe ya dị before ịbataba n'obodo onye ọzọ. Ohere young man kwuru na video ya. Ibe onye emechi si na my first time seeing him make a lot of sense yesterday. Oscar Mathias is a confused generation. Yotago. So let's forge ahead because he had an open mind discussion. Oboni ikwete ni this young man you kwizoku. Igwa your reasons. You not support kwanu ihe Mathias na emesi no na aka isi eme ya. Ngwanon, you have to listen to this young man. Because onwere onye mu eziokwu na ani Igbo ayi bụ onye Igbo mu eziokwu that will not, this video did not get his or her attention. Imo eziokwu mara ihe ị na-eme, you will not tell me that this video did not get your attention in one way or the other. So ka play kwa ka ị na-aga ahead. So ọ bụrụ na ị na-ekwu ndị ọcha mere gị nke ndị anyị nwa bibe ndị ọcha Mathias ndị anyị nwa ka ị na-eti na nsogbu. Kedu ebe ndị ọcha mere gị gwa anyị ndị ọcha mere ibe ahụ ka anyị ga takụrụ ọdị ndị ọcha. Every time n'anya most of ụmụ nwaanyị be anyị na unu ji ha n'ọrụ and onwe ha ụna anaghị agwaba nke wee eziokwu because asụ na ụmụ nwaanyị nwere brain ọkụkọ. Mmadụ 10 years ji ahụrụ ụmụ nwaanyị dị 30 years. Nwoke dị 12 years ji ahụrụ ụmụ nwaanyị dị 35 years. Ekwetọrọ m na nke a. This statement be na kwetara on ya. Nkwa, the a lot of wise and a man like ebe na-eme gịnị a na-eme ụmụ nwaanyị dịka ha dị epelempe. Ụmụ nwaanyị epelempe, even the Bible anyị na-agụ rate nwaanyị as a helpmate, not as a second hand figure. It's a helpmate. Ịbịa ka rate here in terms of rating, nwaanyị na nwoke kwụrụ nwaanyị akwụrụ. Ọbụrụzi nke ịbịa sị na ụmụ nwaanyị nwere brain ọkụkọ ejikwa wee mee nke a emere nke ọzọ. This statement begin adịrọ mma in the society. If you want to raise a child bara uru na society, don't allow your male child ka ọ na-anụ this type of statement. Ọ dịrọ mma. Let us be sincere to ourselves. This statement kịta adịrọ mma cha. Nke sị na nwatakịrị 12 years agwele nwenye dị 30 years makwa na age difference self matters. Experience on ahụ nwe self. There are a lot of wise women on our society today. Anyị niile pụta kwụnyela Dora akụnyere mgbe nke ya. Ụmụ nwoke lugo na that office Dora anya, did they make impact ka Dora? Ụmụ nwoke lu na that office Dora lụrụ mgbe ahụ, did they make that the same impact? No. But she came there and shake everybody. Onye ọbụla matakwa gịnị na na-eme. So ka anyị ka na-aga ahead na this video. Sọsọ ọnụ nke gụwa na ịkara ahụ mụta onesi akọpụrụ tipa na otesi akọpụrụ gwongworo anwa budata all this very use pass ebubata ya na Nigeria ijego kọrọ ya ka ọgụ na-eji atụ ya be ndị ọcha ọwụ anyị onidiri very use atịkụ why not anyị nwee ma otesi emelt ayon na leja bidokwalụba ma film ma ihe niile anyị na-alụ vive niile ahụ alụ before nwanne gị nwoke a na-akpa atama ọ ya lele everything. Unu ebele muzire ndị ọcha na-agwa nekwana ịchọ kịta anyị ji Abuja ịba flight 1 ị naghị akwụọ ikiri. Now let us in a way ka agwa onwe anyị eziokwu. Enwe video na circulate 16 years old boy bulu nwa 4 years bear ya organs, lay the organ 50,000. The video is circulating on social media. The picture then on my phone. The picture then on my phone. Let us in a way who can we blame?
Obu si blame. Onye ka ye blame na for the life of that young man. Ihe cause goli na this society and why on him. Igbo people are not known to be lazy. But no ideology. Banyelo mmadụ ime that a young man ya pụta today sị gị na nwere ihe ọ chọrọ ịlụ ma ọ chọrọ ịbịa mee gịnị ka ọ revenge ihe ndị ọcha mere nna nna ha n'otu nna nna nke m o wee baa gịnị into ihe a na-akpọ gịnị internet o wee baa ihe a na-akpọ oshi because na onye ji egbe tudo mmadụ egbe n'isi n'ala ya ego oji na onye jikwa na laptọpụ promise mmadụ ibie ihe na laptọpụ wee na-alụkwu ya ego o kwesịrị iji wee mee ihe but the same thing oshi bụ oshi. Let us tell ourselves the truth. Enwe one dibia jeje na agwọrọ ndị mmadụ ọgwụ mgba na social media nwa mụ no one dibia anyarị. Ọ dị ọcha ihe ọ na-agwa ndị boys na-abata na nke ebe gịnị na ọ na-emele ihe a ka ha wee mee gịnị ha wee nwee ike revenge ya ihe ndị ọcha mere nna nna ha. Iwe na-akwado oshi na our society. Just because you want to enrich yourself, it will steer the mind of people because now people can easily be brainwashed to believing that this is how it is, while that thing is not the way it is. People can easily be brainwashed. Even no can a lot of people are turning it against their own selfish interest. This young man said, why not you in our couple tipa? The same Ndocha he criticize for being an evil, for not making the impact in the life of our Igbo men and women. But the same people who are better second-hand pass na be ha. Iwele na couple tipa if you go po na fashion. Tipo ochie pugo na version n'obodo ndị ọcha. They are no longer using it. Even their dustbin cars are more modern to compare to that in our couple. Tomorrow na happen na that tip nwe brake failure or nwe tire issue or nwe nkan. Why not we begin to invent things by ourselves, not relying on food alone? Begin to invent na appetition and then nanagi invent lenka. You, what have you invented in your own life? Manda na obodo Igbo na asị gị na ụka adịọzi n'obodo Igbo na nke adịrọzi na nke. Okay, what changes are you bringing to that Igbo land ahụ ka ịmakwa na eziokwu na onye ajele amị okeke jele amị mgbe aka na-egwu mana ka ebe buuti ya dị. Iwele dati na ahụ efu n'obodo ndị ọcha wee na-achị ya here. Our brother bụ Paul Feng na alụ power bank. O ha nwachichala obodo Igbo fụ na ụmụ ihe a dị mma nke a dị mma. A na-alụbata ya wete power bank, charger, earpiece, earpod, a na-alụ ya in a different version dị mma. New age, nwanne anyị nwoke, all these people bụ ndị na-alụ power bank afụ na ọkụ adịrọ. Ebido lower from small one, a na-alụ to big one. Kịta price of power bank bụ price of Isiagu pass my neighbor generator mgbe ahụ. Because power bank was something you can literally move around. Ịbatagoro ọbụ na ọkụ adịrọ na be gị, o nwere power bank ya agba ọkụ abịa. You use the touch, mee ihe chọrọ ime. All those things again, invention. Manipulate, you keep relying on the past. You keep relying on the past. Ihe gagola aga. Kedu what are the new things in a webata? So okay, sikwu na ndị mgbe gboo na ha webata ji webata ede. Ngwa ka ihe webata mgbe nke gị. Webata like AI. Webata like robot. Elo like eyeglass. Elo like clipper. Inwe textile company. Akwa ndị Igbo ahụ ị na-eyikwa bụkwa ndị ba ijekwa obodo ndị ọcha kọpụlụ ya. Chinati ya na yard by yard, egoluzie ya wee kwatala gị ya, ị na-eyi ya n'arụ. Ị na-alụla shoe. Abano na one of the leading states na-alụ shoe na the whole of West Africa. Abano die, abana akwata akwa, abana alụta shoe. Mana the way to make it export was ya ka ọ bụrụ gịnị an international affair, because ozo mere nwa nso we gochara egwu mgbe asị na government pay her ọka attention. Na ọ bụ na government pay la ọka attention na ọka ka ịlụ na-alụ international weapon by now. Mana government pay her attention. Ọ bụrụkwa the same mistake ahụ onye nwoke ma na-akwadokwa ime kịta. Oh, that the same mistake ahụ ka ọ na-akwadokwa ime now. Biko ị na-abata na this live video, biko kabaro click on your like and share and love button. This video we can get more suggestion.
click I like and share. Like, love, all those reactions. Just make sure you react to the video. Kanda gali megene, you don't need to this video nike. So because as like we are saying, on one night want to comment back it also na ibe on your image. Also you cannot compare man with woman in Igbo tribe. Man is supersede. Na ihe na-ekwu okwu ya bụ I believe ekwugo m okwu maka ihe agafe. Ihe na-ekwu okwu ya bụ na one statement ncho use to reply this thing bụ gịnị. O nwere egwu Oliver ka ọ sị amụlụ nwoke amụlụ nwaanyị nwa bụ nwa. Amụlụ nwoke amụlụ nwaanyị na gịnị na nwa bụ nwa. Ndị na-achọ nwa anaghị achọ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. Ndị na-achọ nwa anaghị ajụ ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị. There are a lot of families today nwee nwaanyị that are doing mighty things more than ndị nwee nwoke. There are a lot of families nwee nwoke today ị na-ajụzikwa nwoke ọnọzikwa na ezinụlọ na ọ bụrụ ụmụ nwaanyị bụ gịnị bụ ndị bụ gịnị the leading foundation of that house. That's the only reply in na-enye. Achọrọ m ka anyị gaa more than this state this place kịta anyị nọ na ya. Amụlụ nwoke amụlụ nwaanyị nwa bụ nwa. Let's forge ahead na video anyị ji maka ya wee bata n'ụbọchị nke taa. Ịchọ ije kịta Dubai Mathias na-eme ibe ka onye 419 omenala na ọdịnala bụ ụzọ eziokwu alụkwụsị ọwụlụkwụ ma the founder. The founder of alụkwụsị bụ Ngozi Chukwuka Adaobi Ijere ọkadịbụ obi Land eji ike eme nwa ha onyinye Chukwu ezu osika ndị ga-ebe fabụrụ ivu the group of people gbara Bible ọgụ ọbụnwawu ndị fọmụrụ omenala na ọdịnala Igbo bụ eze eziokwu alụkwụsị ka isi bịa hijack ya sị na ọgụ ma the founder ị gara register ya under Nigerian CAC anakwa achọ inweta freedom unu ga na-register under Nigeria turn against ụmụnne unu Mathias ọwụ na izuzukwu na ndị ọcha mere na-eweta evidence ị na-eme ibe ka onye yahoo ị na-anaghachi back to ndị ichie ị na-eleje asị ya na ndị ichie na-abaptize ya na-akpọ ya mgbakwo ọka estate agwakwara gị unu eche ancient landmark ụmụrụ akụkọ na vuene na ijere ndị ya before mee yahoo vuru ya bata and that blood nọgo n'ime oge ọnwụ na ije akwụ ịga ibere ntị na-akọ ndị ọcha mere nke a ndị ọcha mere nke a nna gị discover onugbu discover ụtazi discover ibe nna anyị dị stupid ị na-eje now unu anụgo nyen because na mgbe ekwubele okwu this issue of this organization na nwanne anyị nwoke ahụ mbụ Mathias nwere mgbe dị okwu arise brother Paul Chigbo so na ndị bido okwubo okwu a mgbe ahụ brother Paul Chigbo so na one of the founding people bụ ụzọ kwubo okwu a then our daddy Ephraim so kwa wee kwudepụta okwu ahụ mgbe ahụ later ebe 2 weeks ago or last week okwala okwu a na abụnite okwu a na-eme gị na abụnite okwu a na ihe dị bụ n'ofu ya melele dadị na mgbe sogbere iji si ike bonite okwu a ọ bụrụ maka gịnị na mmadụ bịa mee gịnị hijack ya ihe ụwa ji wee bili ihe obodo ji wee bili ihe Igbo jikọtara aka ọnụ wee bido ka ofu onye kwụrụla ọtọ wee mee gịnị hijack ya unu nụrụ afọ ọkpọ na this video ofu onye hijack ya register ya under his name wala ihe a bụ gịnị a corporate body. In the word of our daddy Ephraim ọnọ ya ọ sị na gịnị mee na Igbo love themselves obodo gịnị bụ ihe ji wee gwuo anyị wayo mgbe ahụ ihe ji wee mee gịnị ụmụ Igbo wayo mgbe ahụ and I'm so much happy na onye kwuru okwu a abụrụ onye na-eje ụka because that is why we say ka anyị nwee an open mind discussion. Let us remove religion aside, keep religion aside, let us discuss humanity to humanity. Because ihe anyị na-eme n'ụwa bụ man in humanity to man, so we are discussing humanity to humanity. Ọ dị mma ndị ka o esidela onye ọbụla mma ọ ihe a na-ediscuss na because na ihe a nọ n'ime na ọ bụ na corruption favor a Christian ọkpọ ya breakthrough, corruption favor onye omenala ọkpọ ya si na gịnị mere n'isi onye ọcha adago. All the same thing, corruption favor a Christian ọkpọ ya breakthrough. Man, I tell the truth and shame the devil. Once he be do kube eziokwu afoke don't fight your own, don't destroy somebody si ha. Ị na-anụ sande begog, ị na-anụ nwanne gog, ịchọrọ ka ọ dịla onye ọbụla na mma, ịchọrọ ka nwanne gị nwoke mee Igbo are the one killing their own.
mana ndị onye Igbo ahụ na-asị gị killing their own with the same person ya bụ ọ na-azụ ya na ndị agboro na-alụkọ. Nwanne ọ bụ ka nwunye nwanne nwoke si nwa hapụ nwunye, ọ chọrọ ije kpuchi nwunye nwanne ya nwoke. Ọzọ ba ha na ọma mbịa gwa ụmụ nwanne nwoke nwụrụ anwụ sị na shie nke anụnwa from here to here bụkwa nke mpa unu, from here to here bụkwa nke mma unu. Na ka esi wee ke anụ nwoke a na n'ebe andụrụ. He will not do it. Mana ọ pụta echi ọ sị na ejikwa wee mee anyị nke mee anyị nke ọzọ. Ohe m chọrọ ka anyị na-point out na this video. This young man kwuru okwu na this video. Ọ ma ihe ọ na-ekwu. Let us be sincere to ourselves for once in our life. For once in our life, ka anyị bido gwakwa onwe anyị eziokwu, because ọ bụ na anyị na-agwa onwe anyị eziokwu nwere ofu obi, nwere ofu voice wee na-aga, Maazị Nnamdi Kanu will not be there or not today. Ọ bụ na anyị nwere one voice, one mind wee na-aga, that young man will not be there today ebe ọ nọ. Mana gị na nwanne, the worst thing bụ na gị na nwanne gị nwoke kwuchazi okwu, onye si n'azụ gwa onye ilo ihe nkata unu kpa. Oji si n'azụ ọgwa ndị ilo nkata unu kpa. That is not how to live. Ị na-aza ọzọ Igbo ndụ in the sense na gịnị mee? Ka anyị ka na-aga. On Sunday, na-ejekwa anakọ mmadụ na-anakọ ego atụkọcha ego were na-eme nonsense. Iwe gọọmenti kedu ihe iwu? Ọ dị ancient land ihe a, why not na ị ga na-edozi isi ọdịsi ihe a ka ndị ichie ebe anyị mara datana na ụnụ na-agwa mbọ. Ka ndị ichie ebe anyị mara na ụnụ na-recognize ha, ụnụ na-eje na-emebi isi ibe. Even ị narị ekwu ndị ọcha mere nke ị na-eme ndị ichie ebe anyị na-awụ nshi ka ị na-anyụba n'ihu, ị na-agwa ha na ba anaghị eme exist. Ọzọ Igbo ndụ na ego ndị mmadụ tụkọtara ndị na Amerịka tụọ ego ka ị were zọpụta ndị nọ n'ụlọ wụrụgo na-azọ. Ọzọ Igbo ndụ wụ na ego gị, ọ bụrụ na ego gị ka iji azọ Igbo ndụ, ị mara na ịwụ ọzọ Igbo ndụ. Were otuto nye ndị na-adịnye gị ego ahụ, ndị na-eweta ego ahụ iji anụ ibe a, ọha nwa na-azọ Igbo ndụ. Ọwụghụgo na-akụgharị ntu na-akụgharị ibe. O nwere many people, millions of people, thousands of people na-eremizi ego na akaụntụ ha. Ịbịa iwere akaụntụ ahụ pestie ya ndị kwụrụ dị ụgwọ, ọha nwa ọzọ Igbo ndụ. Ọwụghụgo nwa. Ndị niile na-ese ndịrị gị ego wụ ọzọ Igbo ndụ. Ọbanwa na-emerete na work. Ego ị nakọrọ na Igbo Land themselves ị na-eme n'afa Jizọs. Ịdaburukwa gbabatakwa na omenala na ọdịnala. Hijack ya alụkwụsị. Nwanne ị na-eme ibe ka onye uhie ndị omewe na-atụfuru gị ọnụ. Akparamagwa gị adịghị good. Ndị ọcha mere gị nke a, mee gị nke ọzọ. Nna gị discover ọtazi, discover ụzụza, discover nke a, onwekwara nke ị na-ediscover. Thank you. This is exactly the same thing na-ekwu. Ndị ochie discover nta discover you more. You yourself, what have you done? Ị na-akọpụrụ moto. Why not begin to melt those iron ahụ iji akọpụrụ moto ahụ? Melt it ka ebido mewe new modern thing. Moto ị na-akọpụrụ is out of fashion. Ọ dị gịnị? Out of fashion. Okay, isi eme ya. Moto ị na-akọpụrụ dị gịnị? Out of fashion. Ịpụtazịa ịmalụ ụma ịkọkọta onye anyị si n'ọnụ. Ekwu m ya before sị na enwere so many people na-enyere mmadụ aka online. So many people na-enyere mmadụ aka online. Mana ha bata ewele akaụntụ onye ahụ mee akaụntụ na onye dị otu a Okeke n'idile 200,000 for ihe dị a na na akaụntụ nọmba Okeke kwa ebe a na ka anyị monitoba Okeke ego dị na akaụntụ gị from 1st January I bidoro contribution 35,000. Okay, emegide kemgbe ị na-eje operation na March. Ebido megide a na-eweta aka March Okeke from so and so to so and so ego one bata na akaụntụ ga ihe bata na akaụntụ m 2 million. Achọ iji 1.5 mee expenses. Okay, na ebe ọ dị na ngwa bilu gaba. This young man amanti account number ndị mmadụ. O wele account number ati. Let us be sincere to ourselves now. As onye na-eme ihe na anaghị confusion ya.
ebe bido na ịbịa contribute ego ịma na inwe a lot of people in your position ị na-enyere aka in your destiny na-enyere aka. Enwere comment dị ebe a Chizobacha na-eti what say that man Mathias know what he's doing. He's using people money to enrich himself. Ọka bụ ofu okwu ahụ ka anyị na-ekwu. So inwe a lot of people around you in order to avoid confusion, in order not to ibute ọgba aghara and to confuse yourself more. Ihe apụtasị oke nna onye a dị otu a nso enwetara onye dị otu a ego onye dị otu a. Mana ịpụta account number ahụ adịgide na that video. Ọsụkwa ya bụrụ na onye ahụ mechaa agwọta ya, somebody will come across that video in 1 year time, in 2 years time, in 3 months time, in 1 month time. Decide kwe contribute. How are we sure that na onye ahụ contribute lega na onye ahụ ka ịchọ iji ya wee gwọ ọya? A lot of us na social media anyị na-afụ na ndị a na-egwu wayo chọrọ isendịlụ mmadụ ego. Anyị eje weta onye nọ critical condition mgbe ahụ eweta post iti attach ya account number ti ime mma na onye ahụ anwụọla achọkwa izi awa eli ọjọbọ. If you want to be transparent, inweta onye dị otu a, inweta Okafọ chenyela Okafọ aka na account number Okafọ ọ dị na video Okafọ post eli Okafọ na-ewele ego ya. Inweta video Okeke ya chenyela Okeke aka nye na account number Okeke a na-etili Okeke ha nọ na my hospital elo hospital. Ọ bụrụ na ịlụrụ irentịrị apartment tinye equipment n'ime which na ọ bụrụ na ọcha ka achọ adị transparent, that place kwesịrị inwe video of that place both in and out. Afụ your equipment, afụ your drugs, afụ your injections, afụ your syringe, afụ your nurses na-alụrụ gị ọrụ and doctors nọ there. Identify nwe ha ma are they well qualified to do this type of job? Are they well learned to do this kind of thing? Mana mba abịago bịa weli ya ihe a bụ ihe ndị Igbo anyị a na-aghachiki ya ka esi eme. The same account number eji wee n'ala Okeke ego ka eji n'ala Okafọ ego ka eji wee n'ala Ijeọma ego ka eji wee n'ala Ifeọma ego. The same account number ahụ no changes not there. I don't know the Isiagu okay mee account ego one ka contribute because na ọ bụrụ the grace na-eso Ijeọma na-eso Ifeọma. Ọ bụrụ the grace na-eso Okeke na-eso Okafọ. Nweke ndị Okafọ nweke ọ bụrụ na o nwere few friends. Okeke bụ na o nwere imirikite mmasị sị afụkwa video anụ nna ama m onye dị otu a nna na video ka nyere onye dị otu aka. Ịma na ndị be Okeke contribute more than ndị be Okafọ. Asịza gị mee account etuwa ọgụ. While there's an if new esi create ihe ọ dị very very easy. Enwe mgbe ekwurola mere ya in the process of ime ihe dị otu a onye ahụ nwụọ ekwuro si oke nna ego na ka contribute ulu so far a contribute so amount of money nna wele na nke dị otu anụnwa ka unu wee manage ya mana return ana na anyị nke dị otu anụnwa ka wee mee gịnị mali ha ji ya eme at least no nwere onye ọzọ achọrọ inyela aka ya support. Mana in your own case you will not do it every morning. Iwo na the account si na-eti iga. That is it. Igbo people love transparency. They do transparent in ihe na-eme. Because Igbo hechi ka ha wee za gị. An average Igbo man love transparency. Pụta kwuo ya ka o si dị na anyị nwetara. That's an best way to eme accounting. Enwere onye na-asụ ahịa na ha take stock. You take a stock of Igbo love themselves. These are people's money. Ọ bụrụ ego gị ihe ego ndị mmadụ eji eweta iji azọ ndị mmadụ nna nekwa na Okeke nwetara ego dị otu a 3 million Okafọ nweta 1.5. Asoke ihe eji agwa Okeke 2 million ihe eji agwa Okafọ 2 million mgbe ihe weta 1.5 onye a weta oke ka e were esi na nke onye wee mezuola onye a ka ha jebe je zụtagodo onwe ha. Ụwa na-aga nwa mmụọ emegbuna nwa mmadụ emegbuna nwa mmụọ. Nwere na attack Mathias, but let us be sincere and transparent in ihe na-eme. A lot of people nọ na inbox this man nọ na his check comment section this video. Ana akpụ ya ihe. The only joy you nwe bụ na onye kwuru okwu abụrụ onye na-eje ụka. Because ọ bụrụ onye na-eje ụka anyị atọ ọnụgo okwu atụ na ụka versus omenala.
I atone go because the easiest way is I confuse na Nigeria as a whole, but na after saying na abuna atone her to religion, atone her to ethnic. Afu no onye Igbo no onye Hausa na azo ya say hey, you have kali onye Oyegbu ndị bụ unu. I have been saying it and I will keep saying it. Obu na actually elu ụlọ na akwadochi elu ụlọ na asem na onye alọta mụ na bụ onye omenala na ọ bụ ihe ọ na-eme. Na go on and do what you want to do. All I know is that give me the best. Give me the best of what you want to do, of what you are doing. Let me see the best. Manji makano abum Christian now. Nan nejedoka from our church member. On alokwa the same day, but he's not diligent and he's not being excellent in what he's doing. Should I go there and waste my money? No. The most important thing, be honest and begin excellent in here. That's why Jahama Luku and what today we're beginning. Let us discuss again with an open mind. I can agapa. See the one and Dutch American arrest. I arrest you. He quoted in our sight violence to the life of people. Umwani ba yo mezo ne kwa the traditional mukedu. But on that read had to be here. Ibo be won konda no adawdu donke ojo share ya ibe ezimma na nedo. O share ya post to Mazi Dibia. O share ya post to mmiri enwu ilo karapu. O share ya post to Mathias Ezeaku. Jere na ibo na share idea. Umu abakara di ngwu mo na ja share idea post. Na iwu onwego na ị ga-atọ na ana ahụ omume eji atọfuru ozi ọgaranya ọ na-ejere ogbe ya ozi mgbe ọ na-esi agwa ngwere register under CAC na ndị Nigeria which means ụnụ nwa problem of onwe ụnụ na-aka njụọ na ajụjụ ọ bụrụ na ndị Hausa nwere okwu mmụọ niile nọ n'ala Igbo a ga-eregister ya under one umbrella mieti ala so ụnụ do so divide. I register under one body, and we can register under Arewa. And we can register under Arewa. Near Burkina Faso and Mali, Ekewapo go from ECOWAS Union. They created their own union. Actually, be the issue with their members' passport very soon. Passport that is not under ECOWAS. Listen, this news yesterday in Kenya, no. All those things, they will register it under Arewa Union. That is it. Mananke onye pota oje certificate nka onye pota oje sometimes you pay attention to egwu. Egwu is the best way to send a message to the people ya bahante. Egwu is the best way to send a message. It is use ya na egwu. Enwere ọzọ nwere amansi gbese na dibia anaghị enwe license. Dibia adịghị enwe signboard. Ihe onye na-eme ka eji amali ya. Mana kịta dibia na-enwezi certificate. Na the only man government issue certificate bụ gịnị? A man gbata afa ichefu na ma afọ kpọrọ that man n'egwu ahụ. Gbata afa ọnụ ya. Gwa ha ka the change where the government were for na onye ama ihe ọ na-eme. They have to issue him a certificate from government on their own, not him seeking for that recognition. You know what? I can aga. So the boy Ibono do. Omenala na ọdịnala ụzọ eziokwu registered under corporate affairs CAC. Igbo Land themselves registered under Ifema CAC. Mweze somebody registered under corporate affairs CAC. Ndigaya Ezenwa Nedo registered under corporate affairs CAC. Dibia Mbawaraja registered under Nigerian corporate affairs CAC. Dibia Zuno Ufeke Dibia Umanu Ovia Manchani register register. So divide day. If me ona news. Onyeja But Ndi Hausa na-register under Mediala. You want to register under Mediala. Do you know? Because what you know, Ufunya na-ekwuru ọnụ nke ụnụ mụ na-enweghị isi. Chukwu emekeri n'enugwu agoneri ji our certificate for everything anyị nwa ndị Igbo n'idere. Ije dị odoka ige. Ije
dị ọdọ ka ege mana dị ụtọ isi ukwu ụnọ kwuru na anya ukwu ụnọ ụnụ chọrọ ịka nna ụnọ ụnụ chọrọ ivu nna ụnụ ụzọ mụta dị ọbara o nwere onye na-eje na nke Chukwu Emeka eri ka onye ya satifiketi ọ ga-eji na-eme ibe ọ na-eme onweghị mana ije ọ ga-enye gị mana ọdụ ụtọ maazị dibịa chọziri ebe ka Chukwu Emeka eri ndị Igbo esighị Israel mana basi from Kemet ụmụ anụ ọbịa ndị Igbo esighị Israel mana basi from Kemet agwụ ncha wụrụzie agwụ ncha agwụ na agwụ dụbụ iche nna m ga-eyi dis people ụmụ feki ụmụ ga-apụ n'ụzọ ụmụ feki a na-adụ mmanụ ụlọ were fụba n'anwụ ụnụ anaghị akwari ndị ichie ebe anyị ugwu ga-adọkasị ibe niile a ụnụ rejista ya na ụnụ ga-aga gwa ha na ụnụ anaghị erejistazi yes mee ihe otu ekwesịrị ime akpọ oku na Sokoto ndị ugwu niile agbakọ na Sokoto akpọ oku na somewhere na Yoruba ndị Yoruba niile agbakọta di ya mana kpọọ oku na Enugu Aguleri o nwere onye ji ekwe bịa ụmụ isi ukwu ụmụ anụ ọbịa unu na-eje rejista onye ma oje rejista onye ji unu kwe bụrụ ibe niile ahụ unu rejistara ọ ga-eyi unu egwu in due time ọ ga-eyi unu egwu unu ga-agba ọsọ mgbe in due time Mathias Ezeaku ọ na-adazi ada ọ na-ahụkwara ada na ụdị niile ọgaranya na-ejere ogbenye ozi ọgaranya ọ na-ejere ogbenye ozi mgbe ọ na-ebụrụ ọgaranya ka o bido na-atụ akaụntụ biko nyere onye aka ị mara dati na ọnụ ahụ a kwụrụ gị ga-abịawago oruwego gị ahụ ị nazighị eme ite ọ sị na mgbe nwere ifụrụ ọgaranya ji bere jebere ogbenye gbara aka azụ banana ya ndị eziokwu ka ọ na-ekwu because na gọvanọ na Naijiria anụwapụtara na oji 1.2 billion wee renovate 25 borehole ọ bụkwa na ọlụrụ ya alụọ ọ bụkwa na ọlụrụ ya from beginning na omegini na oji ya wee mee renovation 1.2 billion 25 borehole. Nobody is asking question. Nobody is ọ bụ ọgaranya asị na ọ na-ejere ogbenye ozi ị ga-ewetazi ka iwe lụọ ọrụ ogbenye ọrụ ilie isi ego weli chenji wee lụọ ọrụ pụtazi na-eme akaụntụ ị na-eme Attire ha ọkụ n'afọ nye kọmentị uche ụzọ ọ sị na gịnị nwanne m that Mathias is a pure one oshi. I was once his client but on a second thought I found out if he is not truthful I run. Just na ihe mmadụ na-eme mmadụ ibie ihe mmadụ na-eme onye Igbo ibie he will make sure no dehumanize gị humiliate gị. Mathias nye gị 1,000 naira today. Mathias nye gị 1,000 ihe nweta n'isi gị 10,000 ihe o ji alụ ọlụ 10%. Onye gị 1,000 today o nweta n'isi gị 10,000. Mgbe okwu da gidigidi mama na ndị Zion jikwa wee mee mama nke a ejikwa wee mee nke a na nke mama na ndị Zion jikwa wee let's be sincere. Where is mama today? Where is mama today? Anyị mụ na gị na-abụ nọ here. Where is mama today? Ịdụ nọ na-ebidoro ụlọ ọgwụ a na ya akpọrọ mama nye mama isi oche mama akwụlụ na-eme ngabasị like this ama yes na-eturu ule na ọ chọrọ inyere mama aka ewele mama tụwa ego. The highest humiliation onye mama wụ mama ka ịbata baja ntụrụ ụmụ nwaanyị na-amado akwụ ya na-akechikọ akwa ịgbanye kamera na-esi mama kamera si ya ngwa pụta ka atụọlụ gị ego pụta ka atụọlụ gị ego pụta ezi nwaanyị fụ na arụ adịrọ ọnụ ụkwụ adịrọ ya mma. What level of shame and disgrace is that? And I do not blame Mathias. Onye blame bụ nwa datu man ji mama ya wee ka enwe mama ya humiliation maka ụmụ nwanne pụta na-eti hapụla ya our mother. We have been the one taking care of her. Nke a ka mee gịnị of recent currently kịta anụnwa nke a bụ nke menụ o tebekwa n'aka mgbe a sị na ndị Zion mee mama nke a etiriti ha mama emerọ mama nke a. Mana you have been a weapon formed against your own brothers. Mama na-amazi ogodo na-amaji akwa ona ụmụ nwaanyị si amachikọ akwa ichie kamera n'ihu the world are seeing ọtọ nwaanyị
You don't know where no rọba ayo ego in that night ahụ ọ bụrụ na ihe dị ka niile eme ihe ziri ezi na ihe ụmụ Igbo na nkwọ gị n'azụ in that night ihe receive more than 100,000 that night ego ịtụtalụ gị the highest person nwere ego that play ka ọkwụ 20,000 the rest 2,000 1,000. Where is mama today? My account of ihe gị na mama je asị ka ekwubia. Where is mama today? Mama ọ dị ndụ? Mama ọ dị hụgo? I'm not praying for her ka ọ nwụọ anwụ. Forgive God, forgive me for that. I cannot wish her evil. Mana, where is the accountantship mama me? Yes, also even that guy that was shot when they arrested Mathias, up to date we know nothing about that young man. Ọ ka bụ ihe anyị na-ekwu maka ya. You become you become a weapon formed against your brothers. That young man today, mgbe kwele nkwa, ịbịa bịa gidi buli ikuku confusion again, and you can be teachers because the money did not come from you. And you get that money under Igbo Love Themselves Foundation. That was your anger. Now that huge amount of money habatarubo na your account. Na kuza no wele ya nye the boy direct na e mara na ihu na eji ame don kwa ya ndị ụlọ ọgwụ no kwa kirikiri ebe a achọchakwala ha som chokiricho n'aka via from foju akpa enye ha ya hajide ibata bute confusion budo gidi ewe wele gini confusion gasasi everywhere si na ego offering ko wete na ego zero mana no dey emele gị transfer kwekwa the boy nkwasị ya na ịpụta na ya enye gị ego ka iwe bido ahịa because na ihe anụnwa bụ nwanne ya nwoke ka ịbụ this person is your brother to ịbụ a brother to Zion. Ọnụ n'ube nwanne agba n'ọsọ ọhịa nọ na ya. You a brother to this young man. But at the end of the day, nwoke ekwelu nkwa imejia the man gịnị humiliate onye wetara ego, humiliate onye nyere ego enya, confusion here and there. This young man lost his destiny helper because of you. I don't know the onye ọzọ kwele na nkwa. You cannot do it for him. Amara m nwa ji crutches bịa mgbọsị mepere ụlọ ọgwụ gị. You put more effort than your signboard karịa ihe dị n'ime ụlọ ụka, ihe dị n'ime ihe dị agị. Hospital ahụ. People focus on signboard more. Na-aza healing. Ndị Igbo anyị mgbe gbaa na-aza healing. Omenala healing. Are you a healer? You're not a healer. Omenala healing. Kemgbe omenala ji ebuli healing. Ị na-aza omenala healing hospital. Omenala healing. Ịmakwa ya bụ healing. Ị na-amazi aka with Chukwu. God is the ultimate healer. God is the ultimate healer. No one can only do their best. Man, God heals. He healed their disease. He healed their disease and their sicknesses. What are you saying? Onye nke aso ụzọ say na gịnị ma nwanne m I can't send you my slip of 200k. I donated to that his Igbo rubbish personal business center. Ezeaku is onye oshi. 250 kpa ka mmadụ go chee gị. Melu ụmụ Igbo account. The important thing bụ gịnị pụtasị Igbo in the year 2020 to 2023 or 2022 ka eme ya ka ọ dagbagoju na ganya 2021 kemgbe ibido ọ bụ na 2020 bụ 20 mgbe ọ bụ na iji bido mana for example nye bido in the year 2023 from January to December mmadụ one batara for your help mmadụ 7 mmadụ 80 mmadụ 200 mmadụ 500 okay from that month and from that January 1st to December 31st ego one batara na account gị 30 million. Expenses ego one ka ime agwara onya with nke a gwa onya with nke a I don't know the ego one for ego one for that is what Igbo people love. Every year you put an account so that people will trust you more. Nobody is talking down against your foundation or anything, no, but to make it the transparent.
Also, Mathias is selfish. That's why he don't want the money to be paid into the man's account. And if he have his way that time, he could have collected the money from the guy, which is true. Which is very, very true and valid. Iwe bụ na ọ nọrọ mgbe ị ga-abata ofilu na mgbe ị ga-abata ka eweta account number ka ewe send the Igbo love themselves. Ịma nnụ amount sendeli oye kpem onondo n'afọ onondo n'ahọ kwechili. Oh, that is why you wepụta gịnị wee na-ekwunya bụ okwu. Chief nwoke dị 100% right n'ihe question ya. Anọkatakwana si question ha gị. Onu isi anọkata question na ndị ụka si question kene gị. Ịbụrụ onye ze onye agwa na onye kwu ha na block wa akpọ yi send ndị otu ga-abịa kwuwe bawa iyi kpọwa nke a. Small okwu anyị ekwu ka e wee bala onye ọbụla ụlọ. Mana you twist the matter around, twist the situation around ka e wee sebe okwu nwanne na nwanne. Ka e wee sebe okwu nwanne na nwanne. Ndị Igbo natawa, ndị Igbo bịa mee nka, ndị ọcha emeghọla anyị nka. Ịdala anyị Igbo, ndị Igbo kwesịrị ịdị wee na-eme ihe. Ị na-elesi ya na estate, ị na-amụji ya na-ele. Ị majiri na-ele. Ndị be ya na-ele na mgbe gboo. As you can't even give account of all the money that comes into your account for the last 6 months. Talking more of actually, easy. Let us not forget what we are saying. We are still discussing again. Kaiku mother na man. Mathias ihe ọ na-eme ọ dị mma. A na-akpọli nwoke dị today maka na ihe o kwuru na this video. Adali a na-akpọli. Ka I finish the video. If you can na gị nazi ha eme ite. Ị na jikwa asa ndị ọcha mere gị nke a mee gị nke ọzọ. Umere onye igburu wayo Mathias, umere onye mere 419 abụọ baga ọ na-ebata na-ezugharị n'ọda ị na-enyere ndị Igbo aka. Ume ha ndị Igbo ị na-enyere aka. Ụmụazị Igbo nọ na diaspora na-atụ ego na-enye gị ka ị were na-eme ihe a. Imechaa gị eso n'ọgụ mere. Imechaa gị eso n'ọgụ mere. Kedu ebe ụlọ osisi na-amịrị gị ego Mathias? Ọkwa ụmụazị be anyị n'obodo oyibo na-agba mbọ. Some of them bụkwa ndị ọcha na-enyebe ego ahụ. Some of them be ndị ọcha ka ha si enweta ego ahụ. Ọba na-enye gị dị money iji eme ọzọ Igbo ndụ. Na kwụfu onwe gị n'ọkụ impegbe emekwana ibe ị chọrọ ime ụmụazị eme mụwafụ gị agwa. Na-efucha ọfụ ndị Igbo akwa ike ha n'Enugu bụ ụlọ ka ije bido saịdị ya. Na-efucha ọfụ ndị Igbo ka ị chọrọ ịdabụ inwe ihe nwevulu amarago gị ọ dị ka onwefugo onye nwevulu ego ya bifo kọsị ebe ọnwụ na ịbụrụ ka o si abịa ndị na ụdị na ị na-enye aka ọzọ Igbo ndụ nwanne onwe gị ka ị na-azọ ndụ ego ndị Igbo na-espe ibe isi kedo. All this network, all this charity and the network, personal something. A na-emepe n'obodo dị iche iche ndị nwere ego a na-eti ndị je na-eje di ya for the help. Ya ga-eji enwe Caritas, Traditionen dị all the ihe ma nke gị nwere na-amami na-eme nnọọ emechakwa imekwana ha ofu ibe achọ ka eme ihe ndị ọcha mere gị nke a mee gị nke ọzọ. Ndị ọcha mere anyị nke a, ndị ọcha mere anyị nke a, ndị ọcha mere anyị nke a. Emekwara ije buy flight ijewara Dubai. Ijewara India. Ndị flight ndị ọcha. Ị kara ikwu ikiri nna gị. Ị kara ikwu ikiri. Ị kara ikwu ikiri. N'ebe ndị ọcha ka anyị nọ. Jenu mebe yahoo mebe na peba ndị ọcha mere ndị ọcha eme ka unu nke a mmiri emu ilo. Anyị nwa ka unu na-ezu ohi ahụ. Anyị nwụ ndị ọcha ahụ unu na-akpụ n'ọnụ. Those people wetara unu. That is it. Because now in our support ụmụazị see, I keep telling people. Akwefọ ihe a dị so mma pụta ọgba video na-asị unu Jesus say disappoint ya na ọnya na ọnya eho somebody batas na n'azụ Igbo ndụ dị na advertise business onye Igbo ọgbọ na-ele akpati ozu na-ekpe ekpere ka ndị Igbo na-anwụ ka wee nwee ike bịa na support onye Igbo ọzọ na-ele akpati ozu because na ọnya ahụ na-eme ihe ị na-eme ọ ha aghọdị ha
onye Igbo na-ele akpati ozu, ị na-ekpe ekpere ka ndị Igbo ọzọ na-anwụ ka e wee nwee ike bịa na-amị gịnị na-egote gị akpati ozu, because na onye na-emela advert bụ onye na-eme ihe ị na-eme. Ichefu na ometụta anya, ometụta ime, ometụta ime, ometụta anya. That is what you are forgetting. Ometụta anya, ometụta ime, ometụta ime, ometụta anya. That is it. Ana akwagbu ma ndị dibịa na-asị ụmụazị jee nwetebe na ihe ndị ọcha. The worst part bụ na any day unu pụta ị na-eje ụlọ ọgwụ iji zọ mmadụ ndụ with ego dị gị na akaụntụ, ụmụazị wee tichaa gị, nwanne gị wee nwụnahụ gị. Dade ka ya ma na ụmụazị enwere obi ebere. They don't care. So ị na-ekpe ekpere gị, na-ekpe ekpe gịnị ka nke gị abịakwa n'ala gị. In as much as you support evil, you will reap what you sow. You will reap what you sow. As long as na onye ọbụla na support ajụ ihe adịsị ọma na-eme, you will definitely reap what you sow. Agbatara ya n'ọsọ, there's no two ways about it. Apụta agba video na-asị gị na God, Jesus has disappointed onye, Jesus has disappointed onye dị otu a. Jesus has disappointed onye. Ị na-eme ebe ndị mmadụ nwere accident, ị na-edehumanize mmadụ ibe gị. Agwa m unu na as long as you na support this man ihe ahụ ọ na-eme, one day ihe anụ obodo oyibo ahụ efu vidiyo nwanne gị your relation ebe ọ nwere accident, Mathias na post ya, and he will say those harsh words over their dead body. That day ihe ebe anya mmiri ihe asị na ịmarọ na this young man dị like this. Mmadụ chọọ onye lega ka o buru ụzọ glorify ya himself above you, gosi gị ya nothing, bring gị down before o kwenye gị enwetagodo 50,000 n'isi gị, ọ sị gị na 10,000 ka enweta. Why cajoying the whole thing? Why making it look abracadabra? Dr. Paul Eneche jele medugri for relief material, ọ pụta that place onwe dị gbasa ya na gọọmenti, ọ banye dị ewele aka ya kee ndị mmadụ ihe n'usoro ka the whole thing wee lue onye ọbụla aka. Obi ha bịasị ndị gọọmenti weta na akaụntụ oke were na wee nye ndị dị otu a, na-ekwe ka na ha agbagala ego na ndị United Nations donatiri ndị a na-achụpụsị ndị mmadụ na relief camp ha nọ. That very dark man ahụ ị na-aṅomi, ị na-eso ya eje court ka o wee gịnị ka e wee disgrace Christians. Ị na-akwa amụta ezigbo ihe n'aka ya in order to gịnị ka esi enyere ndị mmadụ aka. Ị naghị amụta ezigbo ihe n'aka ya. That very dark man jecha court, ịbanye flight, ị na-echekwa echiche auto flight a crash daa n'ụzọ, what will you say? Ka ị ya agwa ndị be gị eji ti ọnụ n'ihe na-agbasahụ gị. Ọ na-akọm ekpele ka ị nwụọ, mana eche ihu eche azụ isi na reality. What if in the process of going there, flight ahụ Igbo akọbụ ya ọbụla akụkọ? Ị na-echekwa echiche. Are you really thinking at all? That very dark man with the person guardian among the whole celebrity in Nigeria, even in the Hausa celebrity, he was there for ndị ahụ. When I work Kenneth, you are welcome. Once again, Mathias needs to be arrested. He has destroyed the destiny of greedy youth from the southeast. Now Mathias is beginning anoman. Comment odelo. Enwere onye mu ihe na Ani Igbo that can support this thing going on. Man, all greed according to this. Oh, greed. Akpili ogonogo. Come on, onwe ha ya napụta ya na ka John Kenya onye otu a. Ka so this movement. Ka man onwe ha ya napụta onye otu a. Ana-akpọli mmadụ iti ọnwa bụ na ọnụ they don't even care who you are. Akpọli aga ma asị gị reality. Reality bụ na support ụmụ boy ka ha zụba ọga ha oshi. Reality bụ na support ndị nọ ebe a ka ha wee mee gịnị we robbing people up and down. Nke gị we bring it nye m si nye m si bute si nye gị si bute ka enye gị. Imagine ebe si eweta ya. A lot of men of God na reject ego today. Ọ bụ na ha mara ebe ego onye ahụ si. A lot of people na reject ego. Dr. Paul Eneche said it na mgbe a na-alụ
Abuja branch, Abuja church, head office, head branch. Also, a young man be a day check with it. Despite the fact they needed the money, but a spirit in him said, "Nana, a government official will take we go say, I need you in the model go use that money and go and pay people. We don't need it. If I perish, I perish." What you can say? So Bachelor just say he can't even help people without asking the person if he or she is a Christian. I remember one woman that two of her Mathias followers were telling her that because of Jesus that she is suffering in front of her two kids, and they nearly beat the woman. Our Igbo people don't know how Mathias prepared, and it will be and if we did not do anything now, it will be too late. It's already too late. Because last year, December, before people realize the damage this young man may go, the damage on all your relocate, go Gabalo obodo Igbo with Ndebia. Because no kita on abo mo ko now. Obodo Igbo na agi go just ike kpolo ụmụazị na obodo Igbo. On our pension ụmụazị ego je train ụmụazị. Children welfare. The chi no na condemn ịchọrọ ime nke gị ichiri omenala na mgbakọ gị mgbọsị ụka. Ndị Igbo enwere Sunday, ndị Igbo enwere Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. Ndị Igbo enwere ya Sunday, enwere ya. Ihe ndị ba enwe Eke, Orie, Afọ, Nkwọ. Asị gị 4 market days, asị gị mgbe anyị na-abịa in 4 market days, ịma na ha na-abịa ịgwa Eke, Orie, Afọ, Nkwọ. Ịma na 4 days time na ha na-abịa. Asị gị ha na-abịa in 5 market days, in 6 market days, ịgwa Eke, Orie, Afọ, Nkwọ. Eke, Orie, Afọ. Ịgwa anyị minus ịma na mgbọsị dị otu a ka ha na-abịa. Asị gị na-enwe meeting mgbọsị Eke, onwe ime isi oke mgbọsị Eke dabalụ mgbọsị Tuesday, Eke, Wednesday, Thursday, Friday. Ịmara calculate ya, you do very very calculative. Mana nke everyday ndị nna gị inventili onugbu, I inventili mmanụ, I inventili ọha. Ngwu a kedu nke discover? Onwego ni discover from that akwa, from that mmanụ, from that onugbu a, we are you able to be exporting it to obodo Igbo. Export out to obodo Igbo. Ndị ọcha na-abata in and out because of that ndị nna gị, because ọ bụ na ime nwere you are a total failure to ndị nna gị ahụ. You are a failure to ndị nna gị ahụ. Because tipi na akọpụrụ is out of fashion. Ọ him na-ekwu si ike. That tipa is out of fashion. Ọ dịrọ ọzọ n'ahịa. Tipa je jam ndị Lord choosing, ndị moto ndị choosing na-eje crusade, trailer ha na-eje crusade kwa ebe last year or early this year sef. All the tipa Mathias na akọpụrụ. Break na dịrọ mma. Iwuru tipa 1996, tipa 1992 na-agbụ ya n'ụzọ in 2024. Weather is no longer friendly. Nature is no longer friendly. Uzo is no longer friendly. Tire is no longer good. Despite the fact that most of them may be new tire, tire they do no make expire. Are you able to educate people on that? Have you come out educating them? Tire the one new. The one case I want tire the new. Megule expire. Gas EGC ne kwa no gas anwa ne kwa no cylinder ko kele na se expire. Na cylinder nwekwu expiring date. Ị na-asị na ị na-asọpụta ndị mmadụ, but you are using a phone worth more than 1.2 million. Ụmụ nwoke ya bụrụ nwoke. Ụmụ nwoke efezi n'isi kpakpa. Ka anyị netọpụ this video then we'll wrap up for the day. Ị ga-achị azụ wọnwụ, ị ga n'ihu bụ ndụ. All the people wetara ụnụ ụka na ala Igbo anwụgo. So ị na-eje dig, ị na-edivu ọnwụ gị because ị kwesịrị ịga forward. Ka anyị marazie ibe ji ụnụ agara n'ihu. Ụnụ azụ nọ because of ndị ọcha wetara ụnụ. Ndị ahụ kwuru n'Afrịka. The missionaries, ha nwụchara be anyị. Ha nwụchalụ. Mechaa nwụọ di. Thank you. So ejezi na atakụrụ ndị ọcha mere nke a mee nke ọzọ. Ụnụ ka na-eyuzu di ya ụnọ, na-eyuzu di ya ụzọ. Na-eyuzu ihe niile ha lụrụ di ya. Ụnụ ka na-eyuzu ya. Yes, that's it. Until ụnụ stop or use all those things, mechie. Mara na ụnụ enwego sensi nke onwe ụnụ. Ya nwoke. Adọkwụna ka ọha n'ụlọ. Nwoke mere onye abụrụ tata. Yes, okay, na kpọkọrọ ha. Onye ejezi na-ekwu na ndị ọcha mere gị nke a, ndị ọcha mere gị nke a. A na-akịta edipọtụ ụmụnne anyị nọ na Germany. Ibe a na-abụ edipọtụ ba na-atụ ekeghị. A na-edipọtụ ndị Igbo na Germany.
All because of Mathias Ezeaku Ejiofor violent, aside violent. And make you Zuzu. Tikwa ha na ogwa hari mekwa ya ni ike amuru ba gumuna. So Mathias ige mege because of you deport a lot of Ndi Igbo. Ndị anyị sara isi na ndị ọcha mere fa nke a mee ebe nke ọzọ. Enwere ike afụ ndị ọcha ha ga-echeta ibe ahụ i mere. Ama na ụmụazị enweghị the knowledge of ibe a na-ekwuse. Ụmụazị enweghị the knowledge of ibe eji ajụ ọjịba. Ije na-ekwu ya. Mana na-ekwu okwu ọma na-ebuild bụ ụnụ mara ka bụ ụnụ chọrọ ka bụ ụnụ na-ebuild ya ọwụhụ iji hatred, envy. A na-agba ya discrimination. Bam. Super Igbo, my brother. Also no discrimination. Thank you. Afọ eziokwu sikwu. Afọ gịnị eziokwu sikwu. If you open Igbo Mathias follower, you come across this video, go back and rethink. Go back and watch this full video. Yotago. Ije dey watch gala inene yalia. Imana ihe nwoke a na-ekwu ọ bụ eziokwu ka ọ bụ asị. Because now a lot of people begin they are robbing Peter to pay Paul. All because na gịnị me na achọrọ ka ihe wee gaba agaba. All because na achọ gịnị ka ihe wee gaba agaba. So biko ọgwụcha nọ ka ha m n'ụbọchị nke taata biko. If you come across the video biko kaba arụ share ya. Follow kwa na this channel also. Because share our video and also drop your comments in the comment section. Kọdụ mgbe ọzọ. Bye.